Isiokwu m n'ụbọchị nke taa bụ ọrịa. Mgbe ọ bụla onye Igbo, biko were ntị onye Igbo na obi onye Igbo, mgbe ọ bụla onye Igbo rịara ọrịa na-enweghị aha Igbo, ọnwụ abịala. Ka m avọtụ ya aka tupu m agbawa ya. Ọ bụrụ na ị bụ onye Igbo metụ ihe mmụọ, mmụọ abaghị, a na-akpọ ya mba mmụọ, ga-ewere iberibe ọchịa aha nke Igbo ya gụọ ya aha bekee stroke, ị gala ịwa. Biko, aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ọ bụrụ na ị chọọ ịgwọ ọrịa dịka onye Igbo, weretegoro aha ọrịa ahụ n'Igbo ka ihe na-arịa gị doo gị anya. Ekelere m ndị nze m ọzọ, ekelere m Igbo Igbo, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ị bụrụ mmadụ lagharị ọdọ la-agba ọdọ. Asị m, ị bụrụ onye Igbo, were ihe a na-arịa gị wedetegodi elu okwu Igbo ka o doo gị anya ka ị ghọta, maka ọ wụ amamihe ka eji ewu ụlọ, were nghọta bie ya n'ime. Ihe ọ bụla ị hụrụ na-arịa, mata aha ya n'Igbo, chọọ ya dịka onye Igbo, ka ọ dịrị Igbo la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ o.